Ndewonu ndị be anyị daalụnụ. Ezi nwanyị dị ụkọ, ọnụ ahịa ya karịrị ihe ubi. Ezi nwanyị dị ụkọ. Ụmụnne anyị mere sọve wee jụọ ụmụ nwoke anyị wee sị ya, kedu ihe ị ga-ewelụ ekeeli gị oke na abụọ si gị rala ofu, ị ga-aralili ofu, ịma nchi abụọ gị rala ofu. Nwaanyị nwere ezigbo agwa mana ọ jọrọ ezigbote njọ, ya na nwaanyị nya bụ ọ mara ezigbote mma mana agwụ ya jọkapụrụ arụ. Gị were ofu echido gị nne egbe, gị were ofu ọsịsọ. Kedu nke ị ga-ewe? Jos kwuo eziokwu, anyị ka na-ajụkwa ajụjụ ahụ. So ịmara ihe ị ga-eme, gwa anyị nye ozugbo ịgwa anyị rizin ya. Ama agwakwa unu okwu, kọwara unu nkọwa, unu ghọtakwa, maka anyị nọ ebe a na-akọwa nkọwa ezinụlọ ka ọ dịrị ezinụlọ na mma, ebunyekwa uche ndị be anyị. Ka m si ghọta omenala na asụsụ Igbo na ọdịnala Igbo si wee dị, maka anyị bụ ndị Igbo, a sịrị na agwa bụ mma nwaanyị na ogolima obi die ọgọ ya ka mma, ọgọ ka mma. Ịghọtago? Ya bụ ụfọdụ si tinyefe oke na abụ ya bụ wee bụrụ anya ukwu. Dịka m si jụọ onye bụ ajụjụ, mana ọtụtụ kpere ekpere si ọ chọrọ nwaanyị mara mma, chọkwazi ezigbo agwa. Unu aghọtago? Ya bụ kpee ekpere, Chukwu nụrụ onu gị ka isi wee kpee. Mana asịzi ya nnọọ na o nwere na ị ga-achị ofu. Ụmụnne mmasị unu chili nwaanyị jọrọ njọ nwere ezigbo agwa ka ndụ gị wee dị ogologo. Ụmụ nwoke, ana m agwa unu okwu out of experience from ala obi m ka m ji na-agwa unu, maka na ajọ nwaanyị bụkwa poizin. Ọ bụ akpị, ọ bụ otolo, ọ bụ kịtịkpa, ọ bụ obili na aja ọcha. Unu fụlia, o mee gị ihe ịma nweta onwe gị, ị ga na-agba n'ilo. Ị ga-enwe onye mara mma mana agwa ya na-esi ka nsị. Ya bụ ọbara uru to me. Mma abụrụ anything, onye ọbụla mara mma. Ịbịakwara ana yiri akwa dị ọcha, ide elu inyi. Ya bụ chili ọkịrịka gị decheche enyi ede wee yiri wee wụchasị arụ ike. Nwanne m, ịmago mma ma ị nwere aja ezigbote agwa. Ịmanarị onye mara mma nwere aja agwa. Mana ụfọdụ sịrị ọ pụtazi na ndị mara mma adịghị enwe ezigbo agwa. O nwere ndị makwara mma nwee ezigbo agwa, ọ na-adịkwa, mana ọ dị ụkọ. Ndị be anyị, ọ dịkwa ụkọ. Ya bụ ụmụ nwaanyị yiri na ezigbo agwa dịka uwe, dịka anyị si kwuo onye na di gị jee nụọ gị, ọfụ gị n'anya wee nụọ gị, ije igo ihe n'afịa, uwe maọbụ ihe ọbụla, ifuru ihe ahụ n'anya wee go onye ọkwa ya, ịkpọrọ ya si wee were ego gị, ịtara afụfụ gị onye. Ya bụ di gị fụ gị n'anya, ihe ọbụla ọ na-eme ọ bụ misteki ka ọ na-eme, ọ na-eme ya na-amara ama. Andị matakwa na asị nọọ nwaanyị nwee ụlọ. Ịghọtago? Nwaanyị ga-afụ na ihe nwaanyị ga-afụ na ihe agara, maka na ị na-eme ọfụma n'ụlọ, ụlọ gị niile ga-atọ ọnụ bụrụ hapines. Ifugie? Mana imekwere njọ, ụlọ gị niile ga-atọ ọnụ. Ịmara, ị ga-adị contagious, ị ga-adị ka ọya na-efe efe. Ya bụ ebe niile ga-akpọdo isi n'ala. Ma nwaanyị gbaa iwe wee dị njọ, eji asị na ụmụaka gba njọ ọ bụ nne fakafayi. Na-aghọtago? Maka ụmụaka na nne na-anọ mgbe niile, nwoke na-eje ọrụ. Ya ụmụaka gba njọ adị abutekwelie nna si na nna mere, a na-ebutekelilie nne si na o yiri nne. Unu na-anụ ya kịta? Ya bụ ọ karị gị mma na ị nụrụ nwaanyị jọkapụrụ ntị ma esido gị nne egbe, ya sị gị wele ofu. Ụfọdụ si na biko ọ chọrọ nnọọ onye mara mma, maka ka ọ chọọ ka ụmụ ya maa mma na ụmụ ya ga-enye joy ma ụmụ mara mma. Ọ dịkwa mma o, mana ada ata mma ata. Ọ bụ mma si na chi. Onye ọbụla jọrọ njọ ọ bụrụ ya mere onwe ya, ọkwa ịma, ọ bụrụ ya mere onwe ya. Ike onye ọnụ, ọ bụ Chukwu ka ị kọrọ. Ya bụ ọ ka mma na ịbanyere ndụ na mmiri. Anụmafụ ndị ụmụ nwoke na-anụ nwaanyị jọrọ njọ, ụmụaka nwoke ahụ amaka ọnụ nwaanyị jọrọ njọ. Ọ chọọ peace, ọ chọọ ka ụmụ nwoke sogelie enyi. Onwe ndị si ọ chọrọ ka ụmụ nwoke sogelie nwunye, biko ka ọ nụrụ nnọọ kpacha aka n'anya jee nụ onye jọ njọ. Afụgo m fụkwasị nwoke topụrụ na-ama dịka oyibo ka a na-akpụ ya, mana nwaanyị ọ nụrụ dịka akpụda dịka enwe hom, mana o nwee peace, o nwere ezigbote peace. Afụgo m nwoke nya o topụrụ na-ama nwee ezigbote aka ọrụ, ọ bụ injinia. Ọ nụrụ nwaanyị nya na-egbu igbe n'ala, nya
ịmalụ nwunye ya nwere aka na ụkwụ, ya bụ nwunye ya na-eji crutches wee na-aga ije, ọ nalụ n'ụlọ gbapụcha anya o were aka na-aga n'ala. O nwekwa peace, nwee ezi udo. Ị chọrọ udo, ezi udo, kpee ekpele. Ọ bụ adult ka ị bụ, mara nke ị ga-ewe. Mana mụ na onwe m si I prefer onye jọrọ njọ nwere ezigbo agwa to onye bụ eje mmiri ọ na-ama bụrụ mama ịwọta ma ọ na-agba mmadụ ka akpị. Ajọ mmadụ ajọka n'ụlọ, ọbịa ọ na-efe efe, ya bụ iwe eju ebe niile. Ụmụ nwoke, kama ị ga-anụ nwaanyị ịfụ na ọ bụ nwere ajọ agwa na ọ mara mma ka ịnụ ọnya, ị ga-edinwukwe, iche na ọ ga-echenji. Ị mara na ihe eji mụ mmadụ ada apụ ya na-arụ ọsịsọ. O nwekwe ndị na-eji maka lọv ọfụ gị wee chenjibe, mana ọ nọkatakwa ome nke o ji bụrụ ya, ị ga-edinwukwe. Ọ bụrụ na ị ga-edinwu, gaa n'iru. Nya ọ na-eme iwelie nọọyị ịchọ na ọ bụ afọ ịtụrụ nata. Ma ọ bụrụ na ị chọrọ onye ma mma nwere ajọ omume, ịfụkwana ya na o nwere mgbe ị na-achọ ịnụ ya, isi na ọ ga-echenji, ka a gaba na ọ ga-echenji. O chenjiri ka ihe ị ga-eme forever thing. Ịmara na ụmụ nwoke na-ayakarị high blood pressure ma heart attack na-agbabulu na-anwụ n'oge. Ọ bụ ajọ nwaanyị na-edune nwoke mmụọ n'oge. Ya bụ ị na-eme ihe uche gị dị ya. Agwago m unu na onye jọkapụrụ ntị esido m egbe kịta si m rala ofu mma ewere onye jọkapụrụ ntị maka achọọ m udo, ezi udo. O nwere onye ọ gbasara. Nwunye m dịka enwe hụ ma ọ gbasara gị, baa be gị, chịkọnata nke gị, mezie nke gị, wee nebe anya na nke mmadụ. Ya bụ onye ọbụla nụ nwaanyị nụbata ya, ịnọkọta na tụpụ ọnụ si na ọjọka ma ọ na ome nke ma ọ na ome nke ma ọ na di mmadụ ajọka ịkwala ụdị onye ọnụ nka ọ gbasara gị, ọ gbasara kwaligo. Nya imekitekwana ka ọnya ka anụ ya na ntị, maka ike ọnya ka anụ ya na ntị ọ bụ great offense n'ebe anyị nọ. Anyị nwa bụ ndị marriage counsel, ọ bụ offense to us and ọ bụ offense n'iru Chukwu, maka na o jego n'ọnya si na ọya ọ chọrọ ejikọ ofefe abụla otu. Nya bụ inwe ezi ọnụ okwu, ịghọtago. Nwanne gị na-achọ ịnụ nwaanyị maọbụ nwunye, ọnụ kwara anya jos mechipụzi ọnụ. Iwepụ ike mgbe ọ na-achọ ịnụ ya, ikwukwe uche gị, mana sofa na ọnụ gị anụ jos mechipụ ọnụ, itinye na nkewa. Ma ndị na-eji asị nekwa ụdị onye enu di ya ajọka, nwunye ya ajọka, na o mee nke a mee nke a, gbaji ụkwụ gbaji aka, mee nna na ọ dịkwa iru ka adaka, dụkwa ka inwe hom, na ọ dị ka mkpọmachis. O nwekwa onye ọ gbasalụ. Ihe mma bụ na ịdị happy ebe ị nọ, ịdị happy. Unu sebe okwu ọ na-akụ gị dugaduga ma ọ bụ na-eme ofe ihe ịghọtara. Ajọ omume erike mmadụ na-eme ọ dị too much. So ọ bụrụ na ọ na-eme ajọ omume dị iche iche, kedu ka isi ga-edinwu? Ị ga-edinwukwe n'ụwa ịpụta. Ya bụ ka anyị seek out for ezigbote omume. Ya bụ ụmụ nwaanyị na-eme ajọ omume, unu ga-agbanwe, kwụsịnata ka obodo unu ma ebe niile ba unu gburugburu ma ezinụlọ unu wee dị mma, wee gaa n'iru, ka di unu wee nwee ike nwee ogologo ndụ. Ọkwa unu mana ụfọdụ onye di enwu n'oge asị na ọnya gbulie. Atakwa m ndị na-ekwu ewu, ọ na-emekwa Israel. Onwe mgbe m na-agbachitebu abịa nwoke nwụọ n'oge asị na ọnwaanyị gburu, abịa bulie wee boo onye bokwa enyi unu. Ọ dịkwa rel. Ya bụ ị na-agba ka akpị, ị nara enye udo, ị maa na iso contribute maka o nwere onye mma ọnọkata agbabulu nwụrụ. Ya bụ heart attack ma and nwunye na-enye nsogbu, nwunye na-enye ezigbo nsogbu. Asị na ọnya gburu, na-asịkwana rapụnụ mmadụ aka. Mana kịta aka mma ọ babụla eziokwu. Ya bụ uche unu dịkwa ya. Ọ bụrụ na ọ bịakwa nke ogbugbu, ụgbọ nwamkpi ka ijiri ndụ gị mere ihe. Ya bụ anyị bụ ụmụ nwaanyị, ka anyị yiri ezi omume dịka uwe. Ndewonu, ka emesịa na ụmụnne ya gazie ise.